Ndewo. You na ekwuchi okwu ike o. Okay, sir. Go gịnị? Mo goodness Ifeoma Ebosie. You onye ebe? Mo onye isi ala mba nnọ. Side ebe. Obi ọhụrụ. Isi ala mba nnọ. Yes, sir. Ọ dị m nwere mkpesi wetara anyị ebe a sị mba na ọ dị mma na ụmụ ụwa nụrụ ihe i kwuru maka na ihe awụ mmetọ aha, character assassination, defamation nakwa ime mmadụ ka a ga-asị na mmadụ wee ewu. Njesi mba na ọ bụghị sọsọ ụlọ ọrụ anyị ga-anụ ya na ụmụ ụwa ga-anụkwu ya. Mgbakọrọ anyị kpọmkwem ihe mere. Ihe mere wụ na alara m na my village on the 1st October ga leta my father wegere ya nne oriri lọta. Uru n'abalị ebe 11:21 my phone ring ya, my father na-ebe na phone na-akpọ my father ya na-eji fuel bịara gbara ụlọ ya ọkụ. Maasị ka ihe na-eme, ha sị na m tụrụla nwa mmadụ. Maasị nwa na-enwe nwa m tụrụla, asị m bata. So with the threat na ndị ihe niile etachi na-aba na m ga-abata na a ga-egbu ma a ga-eme nke a, ụjọ abaa ma ahụ. Early morning ya another number akpọ m na ọ kpọga from Stacy from Tiger Base that wetara my case to their na m bịa na mkpọta nwa maasị a na-enwe nwa mkpọrọ. After that one another person akpọkwa m again from area command Olu that they are calling me that m bịa ewetara case m. After that again another person akpọ m na ya kpọga from Ọka Shrine that wetara my case. Maasị n'abalị ka ihe niile ahụ so mee nke. Ihe ndị a mege exactly. Ihe a mege na 1st October. So here 2nd 2020 sorry 2024. 1st October 2024 ka ihe a mega. So here 2nd of it nsizi ka nla, but ofu one of our village brother, my own kindred, kpọrọ m aha ya wụ Tubles. Ọ sị m na aha ya wụ Tubles na ya kpọga m na ya irrespective of na ya wụ onye isi vigilante village m na ya evidoga ihe niile na-eme na village na ya evidoro m same picture ebe nse the small girl n'aka n'aka. So adị m happy maasị oke na ọwụ na ọ ga-ewepụta the record ka m hụ ya ma kpọghachi ya si ya na m asị ya pụta kwuo ya na ya sị yes na enwere na even na ụmụaka jicha the record. So I was happy so okay a ga-ewepụta the record ma agazie na police ga-dezie petition against him ka o wepụtazie the record ahụ ka mara ka e wee okwu. Since then till now the boy is nowhere to be found. Okay, alala m village after ihe niile mere ma aga na police, ndị police nara m ego dee petition. After the petition ma ala village ga-emecha ha si na m ga-adụ isi mụ na ha emecha asịzi na m lawa na emecha a ga-akpaghachi m back emegide ihe niile a ma ala kpuo chie ha for 1 week ahụhụ m ha. I had to go back to the village jụọ ha sị ka ihe mezirinụ. Ha sị m na mmechi ọnụ na agachala ebe niile dibịa niile a gara na asị na ọmụwa na all my name omega appear. So ma jụkwa na asị ya mmadụ ole soro ga dị ije asị na ndị nwe nwa gara. Ma gwa ha na ndị nwe nwa aga nwe elu na a ga-eme ya. Okay, ndị nwe nwa gara, what of ndị nwe gị kwanụ? Ndị nwe m atụ ha aga ya. Okay. So ma asịzi na ọ dịghị right na ndị nwe m ga-eso ọmụwa esoro ha ka aga dị ije. Agacha ha asị m oke na nlawa na a ga-enye m feedback ma lọta. The next thing m nọrọ Thursday afternoon ya one boy akpọ m that na ndị Onimo security bụ seized my father na atụkpuru my father there with the vice chairman machine ya. Then onye nke ọzọ a na-akpọ Shadow CSO na village m ọ gara gasị ndị Onimo enweghị security enweghị right ịbata bịa mee arise ejidekwo the boy kọọ ya ihe tukpuko ya na ase tukpuko ma bike ya si na a ga-provide them first. Why some people ndị youth na-aba that ihe awụhụ agreement anyị na ndị a so that they should not bring me out yet. But before ndị security akpọrọ mpaga ọkwasị a ga-aga dibịa a ga-aga agbara. Yes, ha sị na ha ga-akpọrọ m gaa ma adọra ha isi. Okay. Na m ga-adụrụ na ị ga-adụrụ ihe isi isi ha na ịdị ready ịdị isi ahụ. Agwara m ha na adị m ready ịdụ isi. Even enwekwara one man a na-akpọ Asarị ọwa onye ụmụka bụ ihe memba nnọọ. Asarị egwa ha na nwanne ya nwaanyị nwa ya furu na agachara ebe niile dị iche iche na-achọta ya mana enwere ebe ha gara aji ete dị nwa shiri gaa ndị kidnapụrụ dị nwa na etechizire dị nwa
ma recover kwa dị nwa na ọ bụrụ na ha dị serious na agawa ebe ahụ agawa ebe ahụ okay ha ajụ ha ekwe ha aga so maasị oke ka emena ya ka unu shiri wee so okwu ya before ha werezie ndị ihe agaghị bụrụ my father before ma jụwazie sị ele ndị wu ndị Onimo security ma na-anụ data ọwa ụmụọma so some people gwa m na ụmụọma na-ekpe ikpe jiri eji na m gaa so ma agwakwanụ m na ọwụ na ọwụrụ ụmụọma na ụmụọma aga eme ya this way ba imewe gara gara na a ga-ajụ ọsọ chọpụta ka enwe eziokwu na m chere egodo so emechaa ma anwezi m option ma gazie to police gaga gwa ndị polisi asị m na m nye ha ego mobilization fee ha nara m 150,000 na ego mobilization fee that first time aga second day ya ha aga third day ya masị ha ụgwọ na ha aga na ha nyeghachi m back my money ha sizi oke ha ga-aga the arrest ha aga the arrest kpọta only one person a na-akpọ Innocent onye nwa ahụ nọ na nke ya fuo Innocent ya nwa nọ na nke ya fuo ole relationship between Innocent na nwa ahụ Innocent wo in-law to the father of the child okay or an in-law the father wo from our neighboring village mana ọ dị ka enyi nwaanyị ya mụtara ya dị nwa so the girl ala ya na the girl ala ozi the girl ala oge the girl ụla ya hapụzara ya nwa ya hapụrụ ya dị nwa the boy is like o taking care of the nwa ya kpọtaziere ya nwunye Innocent ahụ okay nwunye Innocent okay so and the girl in question asa aha ya wo Divine okay na ọ nọ 9 years old mana amaghị m onye ojiri njikọ ọkwa iji picture ya yes nsogbu anọ anyị ga-etinye no problem anyị ga-etinye ya amaghị m onye mana ebe o shi wute m that boy si na o sere m picture with the boy ọ bụrụ na ọ ga-ewepụta the picture but ọ bụ onye dere petition to police yes ka ha jee jide yes ebe ọ si na ya ji video yes and this is the petition okay yes. okay this is the petition yes. and that is a case of hostage it's okay a case of hostage the defamation of character threat to life and assault against Chinedu Dennis and others of Osuachara Obiọhụrụ Isiala Mbano State Imo okay Gani. So and n'ime this case na enwere one small girl according to video ha sendere m has the small girl si na ọ hụrụ onye kpọrọla Divine so the small girl si na aha ya na brother Victor no brother Victor asị ya pụwa ya agacha pụta jụọ brother Victor si kee Divine brother Victor asị ya na Divine with one auntie gawara ụmụ mkpu okay chere Victor bịara sị this girl now ya pụwa this girl na Divine nọ mgbe ahụ yes sir then the girl apụchazi ya mechala chitezi ọhụụ sị Divine jụazia brother Victor ya sizi ya na o nwere ya na nti gawara ebe ụmụ mkpu badara continue so m na-asị na ihe niile amega mana station mgbe m nọ na station m na-asị ka onye wu this Victor ahụrụ onye akpọrọla nwa biko ya pụta ka ọ kọwaa otoshi hụ which is obere nwa ma brother Victor yes the small girl ma the brother Victor so along the line ma isi ha si ga-adụ ma ihe niile ha si ga-eme ekwetere m na ihe ọbụla ha kwuru but enwe nke ha meziri kezi mgbe a kpọbara gị na polisi o mgbe a gwara anyị na emechara akụbaga gị na sel so ọ wụzi mgbe ahụ ha kpọrọla my father ma aga meet ndị polisi anara m ego ndị mobilization fee ga kpọta Innocent oge akpọtara Innocent agwa ndị polisi na the whole village si na ọwụ mụnwa tọrọla nwa ya ndị polisi asịzi because of that na ọmụnwa wụzi a suspect kpọrọ m tige m na sel na the first cell m gara all that day in the evening ya ka a bịara beeli ama another person bịara bịa beeli ahụ then m apụtazie somebody asị m gaa to commissioner ga-akọsara ya mgbe m gaziri kọsara ya commissioner anụghị ya onye m hụrụ edirie m with office asị m ga meet the DC onye isi nọ na the session nga anyị esoro ka nga the man did not say anything mgbe the policeman bịara pụwa the man ebido kpọwa m you're a very stupid girl n'izu na that m ga kidnap of somebody's child na roll m up and down na-achọ excuse that there will be no hidden place for me that they should take this stupid girl many kneel down even though Ronala say please help me I'm just frustrated biko help me they just threw me out from the place after throwing them out okay ka m pụọ ọnụ ha nwụchie m jide m tinyekwa m na sel kpọrọ si na the man asị na ewepụga the case from his na ya kpebugazie m na state CID ya kpọga m na state CID ruo na state CID case echenjigharịkwa again
ndị CID anwụchikwa m again tinyekwe m na sel tinyezie m na sel ebe ahụ ka m nọziri ka m hụziri ihe wụ hell ka ahụ ka m hụrụ ya wa na-akpọ sel anụ m anụ na people na-aga sel but agatobe m before. That was my first time ịba n'ime sel CID. Man, ebe ahụ 1 day 2 days for complete 1 week. IPO myself adịghị lete m oge a kpọrọ ya n'afọ na-ata m na m na-anwụ anwụ. IPO my very 3 days so that no last time m chọrọ iji edisivary onwe m, but God knows ebe ahụ ka m ji develop ọsa tiwa woman wụ nọọsụ adenye m ọgwụ ebe ahụ na o nyere m juiciest ya ka mụta ya daa. So a friend of mine ewe si na ọ gaghị anọ here ma nwụrụ ya ga meet the commissioner again or commissioner ediezie onye nọ na aka commissioner sizie how can they sit down doing investigation where somebody dosa na a ga-aga visitation of sin asị ndị nwe nwa abịa weta 100,000 ka anyị nwa weta 100,000 ndị nwe nwa ekwe ha abịa he weta their own money ahụhụkwana ha. So my friend has said okay that he will provide his own money ewetezie ya the man no dey asịzi okay na ewere ya gaa na ndị polisi were ya kpọrọ m gaa visitation of sin. So mgbe anyị na-aga maazị ha gaa straight to that small girl ahụ a na-achọ si na ya hụrụ brother Victor si ya pụwa akpaghachita ya. So ka a gaa meet the small girl agadi agaghị meet the small ndị polisi asị oke ọ wee good idea amaghị m ụlọ the small girl ndị polisi ajụwa ese adarete ahụ ebe ahụ ndị polisi aje meet the small girl jụọ ya the small girl si na dị antị na ọ dị ndị dị ojii nwere ahụ. Ndị polisi ajụọ ya hụ dị antị ọ ga-ama ya asị yes. Then ndị polisi akpọpụtazie m enwekwara one other girl mụ na ya so anyị gara. Ndị polisi ajụọ ya ọwụ this girl ya asị mba ọwụ mụnwa ya asị mba na dị antị na ọ dị ndị dị ojii nwere ahụ. So ndị polisi agrantị asịzi oke ekwu eziokwu bailout m. Ndị polisi jiri bail ndị polisi chịrị ọnwụ na a ga-enye ha 200,000 but behold Chineke mebe ha na 120 ka eji bail am out. Okay, before then aunty ahụ describe o nwere onye oyitewere within that community? Yes, aunty ahụ kwanu o describe with the description that is otemma the small girl ode the small girl a na-achọ achọ ota otemma ya dị. And meanwhile that same mgbe ahụ m lara village a na-achọ the lady comment o mekere mgbe ahụ mma dat na ọwụghị mụnwa kidnapụrụ m divine na nkara ịlọta na ọwụgodu na youth gbuo mụ that God will avenge my death. Maasị ya why would you say God will avenge my death? I will not die for what I don't know. Ha sị na ọmụnwa. So that girl na that day was my first time ịhụ ya. That day ihe awụkwanụ first okwu ọ na-agwa m nke m wee hụ ya anya. So and the description nwa ha nyere wota nka that girl ọ dị. And again mgbe the girl sendegara m voice note mmadụ small girl sendegara m voice note ọ gwara m that na ya ewerela aha m gaa na shrine niile nọ na Ebonyi steeti na very soon na ara ga-agbawa m na ara ahụ gbawa m na m ga-echeta na even na enwe mgbe ya gafere na my village after a kidnapụchara nwa ya that same girl na-asị ya ahụrụ onye kpọrọ ya divine ahụ ya kwụsị na-ele ya anya. The girl gatụkwa ọtọnụkwa na-ele ya ajụwazi onye ya na ya so n'aka onye wu dị small girl na ọgwada the small girl agwa ya na onye ya na ya so agwa ya na ọwụ that girl so na ọ hụrụ onye kpọrọla divine. Okay. Agazi ya ga jụwa the small girl si na dị antị na oyi club top this ya kọcha nonsense ọ kọrọ na don't worry na very soon na ara ga-agbawa masị oke nsogbu ahụ. So finally gịnị megezi now? So finally somebody adaretichala m many people akpọrọla m gaa ebe niile dị iche iche ma eze nwaanyị o ma dibịa ebe a na-achọ solution agachala m ma churches to nọ na vel oke ma agaghachi back kpọọ chairman si ka ihe na-eme chairman si na somebody say na enwere ebe a ga-akpọ ha gaa na Calabar ka ahụ ete dị nwa shiri mee because agala m first dibịa enweghị ha gatara second dibịa agara akeziri ego tọọ ego ndị edire ndị nwe nwa with ebe nwa nọfo with my own people edire ha ga ebe ahụ ka edi money ha gaghịzi dibịa ha ruru na dibịa ha na ndị dibịa eke edi money nnukwa. so mgbe ha kere di money amamete dị ego shipụtara ha okwu ha pụta dịka enwere ndị ka na-enyezu ha ego
bịa enyere ndị enyere small money nye ndị ka ọzọ ya elikisie so the thing na-apụtara ha problem amatazie that ekere ha dị ego asịsị oke ka amazi ebe ahụ ha agaga na dibịa nke ahụ ha agaga na ka ewezie na aga agazi ebe ahụ ka agazie Kalaba so since ekwuziri okwu na a ga-aga Kalaba asịsị ka hapụ ya Jenụwarị kemgbe Jenụwarị till today ndị nwe nwa apụta besi ka agawa kọwa agala agaala m first one jụọ ha since ahụ kemgbe Jenụwarị jụọ ha sị ka ihe mere ha sị m chere na a ga-aga n'ọwa ego ka a na-atụkọ na ha nwe ego ha ezigbo ma agakwuge ndị polisi bak ga mite the IPO si ya madam ma biko ka ihe mega ndị so ndị complainant gị bịa complain na m kidnapụrụ nwa ha hụ na nwa ha ka ha ahụbe ha ke ha gbara nkịtị the IPO agwa m dasị na m ga-relax ara onwe m that anytime akpọrọ m na m abịa na ọkwanụ na akpọ m that I should forget it. Mas, why will I forget it after unu tiri m na cell ma nọrọ ebe ahụ buru infection nọrọ ebe ahụ buru ọsa lekwe my result ihe result m mere mgbe m si na cell pụta I still have my result ndị m mere before m abaa na cell enwere m result ndị nke m mere before ma baa cell so ndị ka m mere mgbe m pụtara from cell ke nke m mere before ma baa cell ka ọ hapụ ịdị ka maybe enwere anything dị bad na my result m niile dị okay accurate very okay result m niile dị okay m mere before ma it's okay finally gịnị na-eme ka bịakọwa so since ahụ till now enweghịzi ihe m nọrọ from them ma ala dị nke m lara ebe something February ma ala ga meet our chairman chairman si na enweghị gbasara na meet president na a ga-enwe meeting for the case na nga adị so I went for the meeting president chụpụ my father that we are not invited in the meeting nor for executive. So after the meeting of executive my meeting ndị executive sister eleghị na oge atara ha atụ m chere godo na m ka ma ọ daa na a chọrọ ime ya n'usoro ka eme ya ọtọ ga-esi dị mma na a ga-aga ebe a ga-ahụ ya okay since ahụ till today ma akpọ our chairman again after some weeks chairman ya sị na m cool down na enwere somebody volunteer that any amount ọbụla ọwụ na ha ga-akwụ ya ka emeke sure that a gara chọpụta ka mara ma aka m so na ya na onye nke a na-achị na my own side my own kindred na-aba that any amount na ya ga-ewepụta ya ka a ga chọọ ya so the money is not the problem now na ka masị then what is the problem so gịnị jizi nkịta ọnwụnụ ma just then what is the problem ya sị that na case nozi president n'aka na president anụghị n'ụlọ na but ọ batago so ha ga-aga meet president to my greatest surprise ha asịzi eruru na ụlọ president a na-asị na ekidnapụrụ president n'abalị I say what is going on like we kidnap on president all this while ya wụrụ now so finally ke president abatago ma kpọọ ya si asa sorry for ihe mere no but ke my case ke condition unu dosara ya na ya sị m na m don't worry that I should still go back that they will send for me that all you know that I should keep praying for God to vindicate me ma si ya okay sir ma lọta since that time till today akpọgidele ma our chairman is not picking my call ọ na-epick call ndị nwekwe n'ọnwa kwanụ are they disturbing you now are they disturbing you they are not coming again enweghịzi onye ọbụla m na-anụ mkpata ya so ma akpọ chọwazie miss to get to the youth ma akpọzie ndị youth send asị the youth leader so me send ya voice note si ya eleghị unu ji gba m nkịtị karịrị a na-eri m ọ bụrụ na ndị ahụ na nwa ha gwa m sọ ha ahụ na nwa enweghị ihe ọzọ m chọga agwa ụwa eziokwu datị ọwụ na nwa furu efu asọ furu efu ọkwa na ofu ha efu asọ ofu ha efu ọkwanụ na o furu ahụbe ya ka amarata a ga-esi wee gaa chọọ dị nwa because ị nwere ka isikwa anyị na ị na-alazi ụmụaka nlawa vileji na n'elu ọkada m nọ na ụmụaka ọbụla ka ọbụla hụrụ masị gbalaga lekwantị ahụ na-atọrọ ụmụaja so akwa ka m na-ebe ala vileji akwa ka m na-eji apụta because ụmụaka ha hụ m bifo ha bịa gụrụ m but ugbu a m lawa vileji ha sị lekwantị ahụ na-atọrọ ụmụaka ha gbalaga so ihe m na-asị ndị mmadụ biko tirenụ m ọnụ jọranụ m ndị obodo obi ọhụrụ ụmụ ohere na ụmụ elu ha hụ na nwa ha ọ bụrụ sọ ha hụ na nwa ha gwa m ha na ha hụ na nwa ọhịa m chọrọ
ọ dị mma biko ụmụnne anyị na-anụla ihe nwanne anyị nwaanyị kwuru anyị ga-aga n'ihu n'ifolo this matter up. Anyị ga-akpọ the chairman, ndị niile dị involved the organization will reach out to them ka ha gwa anyị nke wee eziokwu ka ekilia aha nwanne anyị nwaanyị so that ọwụghọ na-alazi village ụmụaka na-asị ekwentị ahụ na-atọrọ ụmụaka so o nidiri ka ekilia aha ya this character defamation, character assassination and ihe ndị ọzọ ọ na-efesi because of the trauma ọ na-efesi because of this thing. Enidiri ka ekilia ha name ka o nwee ike biokwe ndụ ya as a free citizen of that community and of course as a free citizen of Nigeria. Ọ dị ma ndewo maka ịbịa mee ka anyị mara ịnụ na we follow it up. Ndewo. Thank you.